Okoro. Onye ebe dị ya. Agwa gị na mma eru Ọnịcha. Ọnịcha ka m nọ kịta. Chere egwuregwu. Ihe ekonu. Ma mma mma. This man na-ese something. Hey! Agbịsị agba okwute. Ọ ife a ka ndị a na-eme n'obodo a. Nwata akwụ n'azụ mụrụ n'ije eteka. Kedu ebe a? Ọga, ọga, biko bịa, bịa, bịa. Ọga, bịazie, bịazie, ezigbo mmadụ. Bịa na phone gị, ewe n'iwe. Ezuchago. Ezuchago m. Ezuchago m, ewe n'iwe. Obere ya, eburu ori ya nzu gị, itinye ọgwụ. Ee, nwoke, biko ewe n'iwe. O, butuo, ewe n'iwe. Na phone gị. Okwu egwuregwu ka ndị ọzọ. Obere egwuregwu. Na phone gị were. Awakwana ya awa next time. Hey! Obere obere ihe, tinye ọgwụ.